Music on Goblins Records. Nebu on the beat. Idoi! Anụmanụ kọ nara na ntị echiro m. Nwanna na-abawa m Igbo na akwụ ọnụ m ọhụ. Nwanna ije ụwa bụ ọma ka mma ọbụla ebe mma kalịlị bịa n'ọlụ. Nwanna na ife m je kalọlọ m n'aka m bịalị ka mbe elichiwu. Nwanna ọrụ m nwata achọ ihe nye ọbụla jọ nwa m Igbo obodo jigwu m. Nwata na-achọ nke bụ ọbụla ajọ nwa ahụ. Onye aka m karị ka nkọlụ ọnụ. Ọ na-abụ ihe onye na-achọ ekpezi n'ikpe ha. Ọ na-abụ onye mama mikpu ụwa bụ anaka ọhụ. Ọ na-abụ nwata na-achọ m oke nke chi onye ahụ. Nwanna m ọchọ nke nye m ibe na-enwe ilo ohu. Nwata chọba nke na ime ibe ụwa n'ikpe ha. Ọ na-ajọ njọ nwata baa n'okwu nwata chọọ ka ibe ọbụla ajọ nwa. Obodo igo mada akọrọbọtịa ma bụ abụrụ chikwe ha. Nwaanyị aka na-ebere m Igbo ka iwu tụọlie ha. Nwaanyị bụ ibe na-emere onwe m. Onye aka na-ekpere m obodo m n'ọlụ m ahụ. O nwere obi ibe ji gwa ndị mmadụ ndị obodo m ma ndị ekpezina ha. Ọ na-abụ nwata chọọ ibie ya ụwa chọọ ya ikwu. Onye aka m ka na-ebe n'ọlụ m nwanne m ya nje ebe ụwa bụ egwu onye aka m bụ bịa. Abala kpọbago ohu. Mmụọ egwu ka na-agụrụ m obodo ma ba tutu onye ka m na-agụrụ m mbe na ma obodo igo mmadụ ya ekweta cheni. Obodo mbagwalichiwu. Mụ onye ka m na-agụrụ zọyi m onye aka m bịara ka m gwuo ụlọ eme egwugwu. Obodo ọbụla ibe m karị n'ọlụ m ka nka na-eme. Amala bebulu bịa onye aka na-emela onwe m. Ọ nọ ka ịdị enwepe bụkwa n'ọlụ m hụ. Mụ onye ka m na-agbanye aka m na-akwalite nwe ike ka ọnụ ọrụ eji aba egwu. Ụwa mere nwata na-achọ nke ịbụ ọbụla ajọ nwa papa odogwu. Ịgba mụ ka na-akpọtụrụ unu. Ya bụ mmadụ papa chibanụ okwu ọma ha. Nwata na-achọ nke m ịbụ ọbụla ajọ nwa ha. Ịgba na-akpọpụ uhu. Mụ egwu ka m bụlọlọba anya ka m na-alụla ibe m na makwa anya ka m na-ebegharebe ha. Ọkanga na-akpọtụrụ ebe ha. Mụ ibe na-eme ọbụlụ wee mee nwanne papa chibaghị mụ. Obodo na-egwugwu ka mbụ bịa n'uhu. Ebe gede mụ na ebe ite ha. Onye ka mụ na-emelụ onwe m na-akwa ibe nji. Mụ egwu ka m pụrụ wee bebe ha. Nwanne m chụwa ike na anụ ọrụ ịjambụ egwu ebilihi. Onye ka mụ na-akọrọ ndị obodo m n'aka ọhụ. Mụ obibe m mara anya ka ka na-emerebe chi gwa ndụrụgba ebele nji. Mụ onye ka anyị m ji agwa ndị obodo m nye ya ka m na-akwala obodo m obodo ka mgbe papa odogwu okwu ka lele ka chikwu mee. Ọma papa jiwa n'ife ọma ka m chọrọ ka mbe n'isi gị. Ọnwale papa jiwa oyi mụ ụwa na-egwugwu ka mbụ bịa n'ịgba akpọtụ ọwa. Onye mma papa chikwunye ka m jọlụ n'obodo chikwu ibe chikwunyekwa papa ego igbo mbute. Ọ bụrụ na odogote owokweri oji baa n'ọhịa ka o gbuo anụ ahụ. Onye nna ya onye ka m yọlụ ka eme ya ka m na ya ọlịla. Obodo onye ka na-ebe ọla igwe ya gbagote ọlọgbu ebulu ahụ. Ị na-anụ ibe m chọrọ ka anyị yọọ n'isi ahụ. Ana m ayọ n'isi jụrụ ike papa odogwu. Oyibe m na ya ọba ego rili nne ahụ. Ana m ayọ ego gwụrụ ego n'isi ahụ. Nwanne na nwoke nwere ọbụ na maazị jamba egwugwu. Nwanne na ọ bụ ka mmadụ ji eli enwe m nne hụ. Nwanne na na-elire nwe m ibe na nkịtị na-agwa Igbo. Nwanne na onye nwepụ onwe ego agwara nya Chukwu agwa ha. Onye ka m yọrọ m obodo Chukwu ya ka m na ya obodo m ka nyọ nwa bụ na odogwu ka papa karịsịa ụwa jekwe. Onye na ebe onye ka na m yọrọ ka o menye ka m na ya bụ ka odogwu odogwu ka ọ papa nwee ego ahụ obodo ka ọ karịsịa ka ọnụ kpọrọ gịlasị ka ọ pụzaliri n'ogile ga-alacha ọnụ kpọrọ ogilasi n'ibe bụ emesie obodo buru n'ogili jelie ọ bụ asị m onye nna ya onye ka m yọlụ n'isi ahụ. Music on Godbliss Records. Nebu on the beat. Mụ nnabụ ekpere na ekpere m bụ na mma ha mana ife mana ife yọle na anị anị ya emeli m ife yọlụ anị ma ya ọdọ ke mmiri ọ ife ife ka m ka na yọ n'ihi anị ma ya ji nwa olise ma eli m ife ahụ ọ dị m mma ka papa nwego gbalịgbo vale ka ndị asịrị ka va anụ akụọ onye ka m gbalị jigwọ ife m na ya olise ka o mee obodo ife ọma ka na yọ n'ihi ụwa ntụọlịa nwanne nwa bụ nwanne na-egwu ka m ji nwa ya karịsịa nwanne aba nkịtị nwa bụ nwanne ịjamba na-erete ije uke enye ugo ọkọlibe ọnọdụ ugo na-ewu egbe iwe onye ka m gwara obodo m mgbe ohu ugo bela jibekweli n'ozie mmadụ achụọlịzin ya onye ka nna ya olise jigwu jikwu nna ya nụ ahịyọm oyibe mụ na ayọ ọla obodo mụ anị ma ayọ ọla obodo mụ ka papa bute ka ọgbara igbo vale onye ka nna ayọ ọla ka ome ka ome n'isi papa mmibe ka m na ka m kwue onye ka nna ya ka o menwu onye kwu ome ama ibe n'ogwe weli mmesi obodo mụ nwata na-achọ oke mmibe abụgọla ja nwa odogwu ọdụmọdụ ebute ego ego ịjamba kwue mmibe ka ngowemi obodo mụ na onye gbu anụ ibe nke oli anụ ogbulu egbu ụwa nne-eme uche mụ mmala anya ịgba mmanwụ egwu egede mụ ka nna eti nwale m ibe mma ọbọlụ chu nwe ike odogwu ibe mụrụ ka nna-eme ọ ibe mmụọ kalị ka nna abụ na egwu na-agụ ka mmala anya ọtụsemokwu kwuru nwunye ya eme ọ ibe mụ na-agwa olise chikwu nna ma eli mụnye nwa oyi igbo mmibe ome obodo mụ ya yọ n'isi papa odogwu onye ka nna yọ obodo mụ nwa bụ na alụsị igwu nye obodo mụ ka papa bute ego gbaligbo balị obodo mụ ka ndị mmadụ ikwe nọ na-eme obodo mụ nwa nwere obu ya enwelile ego obodo mụ mọsọrọ ndị mmadụ ma ọ bụ n'ọsọrọba onye ka gwala olise obodo mụ na chikwu na-aza gị papa ebele ụwa nna akwa chikwu na-aza gị papa ebele onye ka nna agwazi obodo mụ ọnụ kpọrọ ogele asị mesizi obodo mụ mmịbụ ọnachala onwe ogele kọwazi akọ onye ka nna agwa obodo m nye ịgba mma nwanne ma eti egwu ka mmanwụ. Ọnya ka m na-emere m na-akwa ife nkịtị ọ ife m ọbụla ka nka na-eme ọ ife m na-eme ka m na-akọlụ che m na-akọ onye ka m ọbụla onye ka nka na-eme ebe nwanne m ife m maka na-eme obodo chiweze nwa m obodo m ọma chiweze chiwe na ife ka m kaleme ọ nwa chikwu nyere papa chiwe n'aka ahụ papa na nke ka onye na-ekwudo emume papa odogwu onye ka mmabalụ na-egolili chukwu onye ka na-ebe ife mụlụ na-akwụ ọnụ ife na-eme mmala anya onye ka mụ na-akọlụ onwe m na-akọ oyibe na-agwa m obodo m obodo m amịbara nwa gbalara abụrụ ọbara nwa nwanne na ngwere lile nụ ọja abụọzi nwa ya agwara nya chukwu gboo na-akpọ ebe anyị onye mara ife eji tọba obodo mụ n'ọdịnala eja mgbe ọbụma nwanne m papa chiwe odogwu ịmara ife eji tọọ odogwu. Egwu anị ma agwa Igbo Chukwu na ya na ibe na-agwa obodo ka o mee obodo Chukwu nna ama ibe na Chukwu azara ogbebele m. Onye ga na-emere ndị obodo na-egwu ọnụmụnwa ha onye na-agwa papa Chibueze iyi mmụọ odogwu na Switzerland na anụ ọnụ ịjamba egwu nwoke chụrụ ego nyirihi ama ibe na ibe na-agwa papa Chibueze ịtakwala ahụ n'okporo ụzọ nwanne na mkpọrọ na ibulu mmadụ ibe enyi enu ọmalebe ojiko oje akwụsị nwanne ma bụla na ebugoro papa Chibueze ma ibebe nye obodo lachi ego gara ha mmibe nwata chọọ ka ibe ọbụla jọ nwa aka m nọ na egwu ebilihi ọdụwedu ibe aka mụrụ nne mme ike nwere obi na anụ egwu mmanwụ ọdụmọdụ nwanne nwa be na bakiti ị na-anụ aka ọmụ bụ wee bịa onye egwu ụmụ bịalị ka ngwọrọ papa odogwu oyibe mmụọ na-akwali chunwu ike odogwu nwanne m chunwu ike obodo mụ na aba mmadụ na-eso onye ọbụ aga mala mali aba mmadụ na onye ọbụ aga ọ bụ Chukwu nwee ike ụwa obodo mụ ọ bụrụ mmadụ nwee ike ụwa babụ n'eji ọchị wu nwee ike ụwa babụ n'eji onye aka na-agụ obodo mụ ava papa ma obodo mụ bụ Chukwu nke bụ enye ava papa na papa obodo mụ na ava ava na mbụ adaka ọgọ onye aka na-agụ obodo mụ na Chukwu chukwe ndị anya ọ bụrụ mmadụ ndị obodo mụ na ọ bụrụ uche mmadụ ndị obodo mụ ma obodo mụ na nwoke bụ abụọ na-ahụ ibe na nkịtị gbabụ n'eji onye ibe echi katali aka ọ na-eme na-agwa papa anị ma yọ oyi mụ nwanna bankiti nwa be nne odogwu ibe mụrụ ka na-eme nke na Switzerland na-anọ m n'akụ gbabụ n'echi egwu nwụrụ ka na ngwụ onye aka na-ekene obodo mụ ka nke na bankiti nwa be nne odogwu sụkasịa ndị Igbo na-anọ m n'ihu ema bankiti na-anọ m n'ụgbọ anị ma ezeli ndị obodo m nlọ ọnlọ ma ọ bụrụ ka na-eme abakiti na ibe nchetere ngwuo ọ dị mụ na uche ngwuo n'ọnụ m na-agwa abakiti na-anọ m n'ọnụ m egwu ka na-agụrụ papa odogwu ibe na-agwa papa bụ ka Chukwu ekpere nwanne m papa Chibe mala mmalị na ayọlụ m Chukwu nna ihe obodo mụ na ibe yọlụ olise na ọya emelili ọya ibe mmụọ na-ayọ n'isi ọya mụ bụ ka o mee ka abute na ego ọkpaligbogharị obodo mụ ka ndị mmadụ wee kwe na ọ na-eme onye ka na-agwa obodo mụ ka ebe ejele ndị a na-alụ ụlọ ka ụwa bụ na ya ọya ibe na-agwa ọ bụ na malị nwata chọọ ka ibe ndị obodo mụ mmadụ akpọzi na nwatakịrị ọchọ nkie na-enwe iwe niile obodo mụ ma amara m ife o ji enwe ilo ọya ibe na-agwa ọ bụ na malị ama na nwa ogbenye emesie ma ibe galụ obodo mụ ọya ibe na-agwa m obodo mụ na nwa ogbenye agbagozila onwe n'ibe onye aka na-agwa obodo m obodo mụ nwe nwe nna nwe nwe nne onye aka o ji eme ụwa obodo mụ ama ibe iwe ọ bụ wee gazie onye aka o ji banye obodo mụ amị ọmụ na ute mmanwụ. Music on Goblins Records. Nebu on the beat. Nwaanyị ga na-eme ọma mụ na anya ja na mbụ na kpọtụrụ na-agwa m okwu ịjamba kwe n'isi ihi wee ka na-agwa Chinwe ike nwanne m oyi babụrụ ya aka m ka na-eme Chinwe ọgọzi na na anọ m n'ụgbọ m ịgba mụ ka na-agwa ologo na anụ egwu ebili nwa ọgọzi na Chinwe na anụ ibe m bịala ka m mee anọ m na egwu ebili ọ egwu ka nna akwala obodo m nwanne echekeche n'obi nwanna m echechekechekeche nwobi ama eji ibe pụlụ ka na-eme nwanne papa ibe pụlụ mme nya ka nna agba eche n'obi obodo m oyibe mụ na-agwọ obodo m nwoke nwere ogbu na amasị jamba ọmụma n'ụlọ ọnụ ma n'ikpe agwa igbo ugwu nwanne m ibe mụlụ ka na-eme che nwa obi na nwe jamba na agba ọtụ ama eji na n'ikpe eti egwu ngwalichukwu ka nna alụ ọ egwu ka nka na-alụ na ndụ mụ obodo mụ anị ma agwa igwu mmalị amalị m ibe eji eme mmanwụ babụ n'echi nye aka nna agwa igwu ikwụzi ekpele nne chikwu nna na ọzali na ekpele oyibe mmụọ na-aja apụ apụ odogwu ịgba mmanwụ anị ma etikweli ka egwu mụ. Alụlụbe mọ ibe mmụọ na-ayọ papụdogwu odumodu ibe na mme ka mmalanya ọ ibe mmụọ na-agwa igbo mmali onye ma papa ibe otogo mmụọ si gbalị nta ebe nọ n'ọhịa odogwu ọ papa na-abụ dinta obodo m ugbu anụ ndị obodo m ndị mmadụ esogbu ekoriwe onye aka na-agwa papa odogwu obodo m ka igbu anụ ibe ka nwee jamba gweni obodo m ka nwee jamba solu oge igolie onye ibe na-agwa ndị obodo m na anị meleliru anyị foto obodo m ibe mkpọrọ onye aka na-eme onye ibe mụ kalị ka na-eme abịbe mmadụ esizi na ngọ obodo m onye asịrị kwụsị asịrị ngalị gị ejizi na mmadụ akpọ mmadụ na nkịtị obodo m akpọ na mmadụ mma obodo m akpọkwa na mmadụ eme ibo nọrọla onwe ama ibe ngị achọzi ndị ugwu. Onye ka nna ebe m, onye ka nna aja m ibe m hụ ana m aja lasibọd n'ụwa chibe nwanne m chukwu de chibe ya bụ obere nwa na rani nọ keke isi amibebe njagwa m obodo m nne m okwu oyibe na agwa obere nwa na arụ keke isi nwanne m chu dị nwa chibe oyibe bụrụ ya ka m ka na mme ọdụ nwa na arụ keke isi obodo aligo ka na-etigweni ọ bụrụ n'anya ha nwanne ọbụla anyị kọrọkọ ma onye n'ụlọ na ntị akọrọ gawa ha jụọ onye iwe bụ iwu ya onye iwe m ọbụla ka mụ na-agwa jiwe onye ka na-emela obodo m obodo ka mmenye obi nwa fe obodo ka chikwuzebele onye ma papa jibe n'ibe ka m bụrụ nwee menwuo onye ibe na ya nwa bụ na igwe ka ị mara ibe m je ka o jee mee onye ka na-agwa ihe ezeza ịrụzi ndị yọrọla mme ọ ndị ikwu na papa chivoyi nwe ikwu ana m ayọ ndụ papa yọli ego mbute ọ ebere ka m chọrọ ka mbe nwape onye ibe na-agwa m igbo ya ka na-agwa ibe bi n'ezi onye ka na-agwa nri m ikpe ja mbe bụwa nwere m eze chi ka m si bịa obodo igbo mụ ka mbụ abụne igbo anị makụrụ ebe mgbagwu enwere m eze chi dịka mgbana ibe ka m kalile mme enwere m eze chi ka mụrụ m mgbe abụrụ obodo nye ka m itoite egwu obodo mbe ebibe ndụ onye na-agwa ịbanye nye ka m ka na-emerebe onye ọma papa chiboyi mụ igburu na mmanwụ m ekwugo hweni akpali akpa ogotego ọma papa ma ngwa ndị garị m bụlụ mbeme ka nke na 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 m kome odogwu na onye ọma papa si ka nja odogwu ike na penti bụ anụ ọnụ mma ahụ odogwu nwanne m kome na anụ egwu ebilihi onye ga na-agba m ọbụrụ na agwaji m ezigbo onye ka ajọ nwanne m ibe ma anụgo nne ya bụ onye malịmazi na ọ dị ọrịa m ibe na mwute n'obu onye ka m ga-agwa papa chive papa si na mgbagodo na nta ma ịmụ na anapụ bụ obere chikwu nyawụrụ n'anya ha ọ mabụrụ na agwa m igbo m nne m na papa si m jaa na na m odogwu asụdo nwa ka sị zọba ndị mmadụ na-ekwukwe n'okwu gị ọ bụrụ papa bụ onye isi obodo m mana aka na-eme ọgọ mma obodo obodo m ọ na-abụ emela anụ ọgụ ugwu bụ mmanụ emeli anụ ọgọ mma igbo bululie enugo o nwere ndị emere ọgọ mmadụ anụ ọzịa ọ dị mana papa si ka anyị mee nke tie obodo mụ na akada mmụ ọgọ na ana ngozi obodo mụ na papa na-agwa eja mbụ ana m ụkọ mme nwa ka si odogwu ma papa si m ja gị ọfụma ịgba mma onye aka nje aja gị daalụ odogwu onye mụ na-agwa na m odogwu odogwu ji penti mela kọrọ obodo mụ ma ndị mmadụ anụgo n'obodo mụ onye mụ bụrụ ka m na-eme egwu ka m na-agụ n'obodo mụ onye aka m ga-asị nna m obodo m obodo m onye lụso ụlọ dọla nna m gawakwa ọ bụ na ịchọ ka ịgba penti na be gị chọja zụdo oteri gị nye ọ bụ nya na alụ osi obodo m hụ naanị ma gwa egwu kawa mmalị oyibe nji agwa ndị obodo m maka mmadụ emeziela ụsụ maọbụ anya ikpe onye ka m ji gwa obodo m mana agwalị m ezi oyi mụ agwalị m papa chiwe mmalị ọ bụrụ gị na-aja nna m aja oyi mụ na chukwu kere ụwa na-aja nna m aja ịma na onye penti mgbe obodo mụ na ukwu onye ọbụla dị ọcha ọ dị onye na-agba penti n'ụlọ obodo m ka onye ọbụla alụta asụ ụlọ n'aka n'aka maka obodo m maka na ndị mmadụ elu ụlọ ghalị onye ọkpa abụghị ọlụ ọ bụ mmadụ elu ụlọ debe obodo m onye penti wee bịa itelie ihe onye ka o ji ekpe ekpere obodo m ka onye ọbụla na-alụsị ụlọ n'akara aka. Onye ka njikwa obodo mụ na ugwu nna m dị asị obi ibe m ọcha. Azụda nna m chọrọ ka onye ọ bụ na-alụ ogirigiri ka ọ lụsịa ka ọ lụ nwere elu ti aka. Onye ka na-agwa obodo m onye m papa ya ka ndị asị pụdalụ onye ibe na-eme ka mmala amịa onye amị na mma ma pụtago na ama onye ọma ka onye odogwu nwa m rafel ọbụọdịla ịjamba na papa pasị m ncha gị ọfụma. Onye ka nje aja gị dalụ onye mụ onye ibe mụrụ ka m na-eme ọdụmọdụ onye amị na-anọ m n'ozi ọma mkpụrụ sedi m ka nka na-emerebeweni onye ibe mmụ ma na mbele ka m na-atụ obodo m na ahịa tụrụ ọda na ahịa ọ bụghị anatalele. Onye ka nna ya Olise Chukwu nna ịhụ nna ma ele m mkpa m nwanne. Onye ka nna agwa Olise Chukwu na imele m mkpa nkwụsị ịyọ gị iwe. Onye ka nna agwa mmalị na mkpa ka nna ya omi ibe mụ onye ma apụ apụ ajiwe ogogwu ọ bụ ka nna agwụrụ mmiri na mma. Onye ka na-agwa obodo mụ ibe mkpụrụ ka na-eme. Onye ka na-agwa aka odogwu ka anyị na-eme uche mụ ibe mmara anyị ihe. Anyị ma n'okwu gị, anyị ma n'ụkọ narị ọ bụrụ nkata a bụrụ na yiri a na-eyiri ya bụrụ nkata nkata na nkata na-eji eji alụ ọlụ. Mụ anya ka na-eme mụ ife mụ ka leka mụ ka na-alụrụ ebe onye mgba m na-agwụrụ ndị obodo m na-akwali ji m egwu onye ọma papa jibe na egwu ka m pụrụ nwee lụba ha. Onye mgbanwe na-agwali ndị obodo m na-etili ọnụ m na-ekpili onye mgba m nye aka m ka na-agwụrụ ebe onye aka na-agwụ obodo m obodo na ekpere ka mbụ bịakwane obodo ka nyọta chukwu ibe ha. Onye ibe nna ya oji m nye aka m ka na yọrọ ebe ha. O nwere obi ibe nna ya omibe chukwu meli m nye ha. O nwere obi ibe nna ya olise kọme onye ibe m nna ya obodo m obodo ka nyọ n'isa na-ekwe nọrọ ka ha ọgwụ n'oficha na-ekwe iru anyị na-egbu ka m bụ nwe galu ebe nọ. Onye ibe m na-agwa m ikpo na-agwa ọnụ m ana m aya ọwali mbunye eze ọwala ọwali gị na-ebunye gị ebunye ha. O nwere obi ibe m chọrọ ka anyị yọọ ọwali mbunye eze ana m aya ego mibe ego rili nne n'isi oyi m onye ukwu adị m ka na-ekwe nnọọ ka nwa ego ibe ka na-ekwe nata ibe mụ na ya obodo mụ ọwali mkpo dị ma eli nye ka na-ekwe bute ego gbarigbo wali m ibe ka ọ ghata. Onye ka na ya ọwali mbunye ma enye ngwa ngwa nya bụzi na-eme isi onye ka anyị esi obodo mụ na ezigbo ezigbo ma rie n'isi onye ibe mụ na ya ọwali mbunye mala mala ka imeli mma igboro mma obodo m nye obodo m ka ịnya nnọkwe nnọka ibe apasita abụọghị na egwu ịja mgba na ebe ibe mụrụ ka na-eme onye ka na-akpọ chọmpe odogwu na egwu ka na-agụrụ m ibe mụ onye egwu ka mala anya na-alụ ya ka na-agwa m ibe mụ onye ka papụ oyi mụ papa sịrị m ibe mụ ọ ndị jere njem m obodo m onye jebili ije ka ọ bata onye ka nna ya olise jigwe obodo mụ na anị ma ya olu m ibe m ibe o nwere ibe mụ na ya obodo mụ na ya ọlụ m jigwe olise kọme onye ibe nna ya n'olise kọme ka uche nọ oche ndụ oyimo uche nna ochie ndụ nwe obi abụọ ya mgba na-eti egwu anị ma ya olise nwa beli ya nwa ibe mụ na ya obodo mụ na isi ọnya dị ka nna achọ nwanne m musa ga nwa nna achọ nwanne bụ aka esi nna achọ nwa ibe mụ na ya olise ka o mee anị ma ihe ọwali mbunye ọwali mbunye eze ime ibe mụ obodo mụ onye ibe mụ na ya obodo mụ ka ezi oyi mụ oke nna obodo mụ onye ka nna agwa obodo mụ na-eme anị ma eti egwu ka mma nwanne m onye dị ka nna achọ ama ibe ka ọ kpata ego ọkpali bụ ka ọ nata anị ma ihe ọwali mbunye onye ekpere ka m bịara ka mkpeli m ibe mụ obodo mụ onye jebili ije ka ọ bata onye ibe nna ya mmibe kpọrọ mụ na mbanye mmibe nbele onye ka na-agwa akwa akwa odogwu ibe kpọrọ ka na-eme ọhava akwa akwa na akwa akwa na-emenye chunwu ike ụwa obodo mụ onye ka papa na-eme obodo mụ na chikwu nwe ike ụwa mmụọ obodo mụ ọ bụrụ mmadụ bụ ike mmadụ gbabụ n'echi na-agba igbo anị ma gị olise ka omenwu. Ịgba mmanụ ma ihe ma ibe ka ọ dị. Oyibe mụ na-akwa ka mmara anyị egwu ka na-agụlụ ndị obodo m. Oyibe mụ na-akwa papa odogwu odumodo papa chibe. Oyibe mụ na-akụ ka mmara anya gbabụ n'echi anị ma ejili m ibe n'egwu. Onye aka na-agwa igbo mmale nwanne m si okeke mmegbu nwanne m onye ekwela okeke obodo m nwa ibe na-agwa m igbo m onye na-eme ụwa ndị obodo m ndị mmadụ asị nọ ngala. Onye aka na-agwa obodo m obodo m onye ekwela okeke mmegbu nwanne lọ ya anya obodo m nwanne m si okeke mmegbu. Onye ibe mụ na-akwali papa odogwu nye aka ji agwa m ibe m mma. Onye aka na-ayọ ibe m obodo m chiwunye ibe m ego kpaligbovali o nwere ibe papa sị m yo nso obodo m ibe dị na enwere m eze echi konu nye obodo m ka onye ọ bụla anyị ọtọ. Onye aka anyị ji obodo m ejeli m mmụ mgbe ma ndị egwu. Onye ibe mmụọ ji gala obodo m ibe na-agwa ịka ndị egwu. Onye ibe mmụọ na-ajụ asa obodo m iji ogbu egburu okwu obodo ka obodo ogwu. O nwere ibe mmụọ chọrọ ka njụ iji na ọnụ ajụjụ asa ka chọrọ ka njụ iji ma ya okwe mmenwu ahịhịa ọmụ chọrọ ka anyị jụọ obodo m menye ngwa ngwa ngị ede n'echi obodo m na achọrọ m ka anyị ibe agwara m ka anyị ghọta. Onye ibe ka nna ayọtali m ibe m obodo m na ka na ayọta m ibe onwe elu m aka anụ mpa anya ya ejulila aveli m obodo m ana m agụ ya ji oke m. Onye ka nna agwa obodo m ibe ka nna ayọ m ibe m nwanne m ibe na-eme ka mmala anya anị ma ya ego obodo m nwanne m chụdị agali m oji obodo m ayọrọ m iji ogwu egwu ka chụdị agali kpata ego obodo m ka gali m oji nata otogo ndị nwoke jere ntị obodo m. Onye aka nje ayọ ogige obodo m iji ogbu egwu na mmebi na ọzụkwa ọlụ. Onye ibe mmụọ na ya obodo m n'isi agali m oji odogwu chụdị agali ka m yọrọ n'isi obodo m iwe na yọrọ papa m. Onye ibe papa gwara m mma ibe ka nyọta obodo m nye aka na-eme mma ibe m alụsị ndị igbo si bụ ọkọte odogwu anị ma ajụ obodo m. Onye aka njụrụ ikwu ekwu bụ odogwu alụsị buru ibu iji na anọ m efele. Onye ibe mmụọ na ya obodo m n'isi ọka ote igbo odogwu obodo m ka ọkọte ndị igbo m n'ibu ka ọ bụ ego abụghasị bụ ọkọte nata otoka aka ya pụtala ọkọte ebe obodo m na nwanne ya taa ka ezuko obi ezuko. Onye aka nna ya ebe dị n'obodo m ma eli na ngwa ngwa obodo onye aka nna yọ ọ iru anyị ka nna ya ọlụ na mkpa obodo m mana onye ojula aveli ebe igbo ebili. Onye aka nna agwa obodo m ọgba nkwụ ugwu obodo lụọ ngwa ngwa ka ngwa. Onye aka nna ayọ ibe m obodo m ọlụ ọlụ ya ala charịla aka ya. Music on Goblins Records. Medu on the beat. Mmanya ka na-eme ma ibe mụbụlụ ka mụ ka na-eme ọdụ mmadụ na-egwu ka na-akwado ndị obodo na-akwụ ọdụ m ọnọ nkịtị agwafe ka na-akọwa ibe mere mma oyibe mụ na-ajụ obodo mụ ndị mmadụ ka mmalibe bụ nsogbu gwenyi oyibe dị na-ajụ obodo m ụwa mma m na-ebe ibe dị na-ajụ uche oke m n'ọnụ ajụ otowa ibe ndị agwa obodo m nye na-ajụ asa ka mmadụ ma onwere onye ntali ji enye oyibe mmụ ji eme obodo m mpụta nhazi na-ajụ olise n'ọnụ ajụ oyibe mmụ na-ajụ obodo m ibe dị na enwere m eze echi ka m chọrọ ka m jụọ ka mmadụ ma nwere onye nsi ji enye ịpụ n'ome ọ nwere ekọrọ gị ime ibe m ibe mbọlụ obodo m ọ nwere onye nsi nye je n'ubi enye ọ nwere onye kọla ekpe m ibe obodo m nje m ibe egbuji ejie obodo m oyibe mmụọ na-agwa obodo m anọrụlụ m onwe m ndị mmadụ na-achọwara m ugwu na nkịtị mana ibe niile mmụọ na-agwa obodo m mala mala ibe ji agwa ndị obodo m nye agwa oyibe na-agwa mmụọ obodo m na-agwara ya ndị mmadụ ezite egbo mmadụ achọzi na mma ibe mmadụ achọzi na gbụ maka echi mma ikpe maka emekata baa n'ugwu oyibe na-agwa ọ bụ na mali achọ na ebe nna oke mmanwụ m mali na mmanwụ ke n'igwe a na-apụrụ apụ gbabụ n'echi oyibe na-agwa ọ bụ na mali mmanwụ ka ijele bụ utu asị onye aka ndị agwa unu ụnụ mata mmadụ achọzi n'ebe ndị nwekete ebe nna oke mma nwetoke na agwara ya ndị obodo m oyibe gwara aka ịgwa ọba agwara ya agwọrọ mma ọgwụ ka nkwe nwabala ije egwu ọgwụ kejamba abụ na ya agwara ya ndị obodo m oyibe mma ọgwụ ala aka ịgwa ọba odogwu anyị ma agụ ga-asa n'ọnụ ajụ oyibe mma ọjụla aka ịgwa ọba ị na-agwọ ọzikwa ọgwụ asị ga egwọrọ mma ọgwụ ka nkwe onye aka ngwara ụdọ ji ichi nwude obodo m igwe ọgwụ ọgwụ ụgwọ ọgwụ ka mbụ na ya onye aka ngwara nwa chi nwude brọda m na obodo amanwụ ka nka na-eme ana m ajụ ndị mmadụ mmadụ agwakwa m maka echi maka ekpe ka itinye onwe gị na nsogbu oyibe nji agwa dị mmadụ obodo m enye jide su mma ibe egwu aka esu ibe egwụta obodo m ịmala ebe nna obu gwụta Igbo na-eme ebe ka m na-agwa Igbo malị na mmadụ a na-agụrụ aka ịsụ ngwụta ya ọnya ka m ji egwu ọbụ na mmadụ obodo m na egwu aka ezu ibe ịsụ akwa jee n'aka gị ọdụmọdụ nwụle gwọọlụ ụmụ m ọgwụ ka m bịa n'anya ha. Ibe m ji gwa Igbo n'aka na m ekpebele ịjamba na ekpere ebebele oyibe mọbụlụ ka nne maligo m egwu ka na-akwala ligo mmanwụ oyibe mụrụ nya ka nne mmụọ obodo m nne m abụ aka gwa ndị mmadụ ikekweli ma ke mekete baba ya na nsogbu obi na ụka bụ aka gwara nwa ịjamba nwa m obodo m na ama aka kpala egwu ndị obodo m na o jiriri mmanụ ije ọ na-eji adụ ngwa ya ndị mmadụ evu aka nọ n'ozi ngọ oyibe gwara m mmigbo obodo m na ejele m bela abụ aka ikpe nwe kpezie ami bụ ọgbọ ma ịjamba na wadigo nsị ya mama mma ebe ka mmalibe bụ nsogbu ọsị mana ndị mmadụ na-achọ na nkịtị ọ bụ na mmadụ mgbe obodo mụ ana m agwọ ọ bụ na anya mali ibe na agwọ ọ bụ na mali ama ka mmiri na ite bụ ibu ndị obodo mụ na nkwụ yi ekwukie ma ịbụ ọgwụzi mbekwe obodo mmanwụ ka m na-emekwe aligo mmanwụ a na-agụrụ n'ugwu ma ọgwụleta onye ka na-agwa m obodo m ọbala ije nwụl mbebe ịgba mmanwụ ka m na-etiba ha ịgba m na-akwali m ibe na ama onye ka m na-akwali papụ n'ugwu onye ka na-eme ibe m n'anya na-eme anyị ma agwa ndị obodo m nye mma ka ike ebe nwụ mana obodo m egwu ka m na-akwa ibe m hụrụ n'ama nwale papa chibe ịjakwara eti egwu anyị ma akwa ibe m hụrụ n'ama onye egwu ka m na-agwụ anọ m n'ụgbọ nne etili igbo anyị ma akọlụ ndị obodo m obele akọ onye ibe ji eme m obodo m mmegide ibe ebe nsị ka njọ dị mmadụ nwa obele ajụ ọgwụ ome anyị na-eti egwu nwale mmanwụ onye egwu ka m na-agwụ anọ m n'ụgbọ m na-eti egwu obodo gbabụ na-eji ka m na-eme ọgwụ mmiri ọsantị na odogwu njakịrị mmali santị na ọgwụ gwụba ọgwụ ọjidani kama njakịrị na ama santị na-eti jamba mmanwụ nkwe oyibe mụ na-agwụ obodo m nne mala mala egwu na-agwụ obodo m oyibe papa gwa m mmụọ obodo m jamba mmibe ka ịkọlụ m ụwa nwabela akọ onye ka nka na-akọlụ ibe mụ onye ka na-agwa ndị obodo m nye oyibe na-eme ka mmala nye obele eze na egwu ka m na-agụ nwanne m obele eze nwụ mana ị na-anụ egwu ma n'ime etigbo na egwu ka mmanwụ egwu ka m na-agụrụ ụwa tuju ụgbọ m. Walala ma bịa mara na akpọdụ mmanwụ oti egwu mi bụ ndị obodo belibe oji ịgba mmanwụ mọyibe mụ na-agwa ndị obodo m oje ka oju ubi ka na-agalịrị ebe ha ikiri ikwu ejọlọ nwanna ịpụta ụtụtụ ịgbara ụzọ pụta n'ezi na nzọ ukinki nwanna azam ndị mmadụ ebufe apụta ụtụtụ ụva agbara ụzọ ma na-azọ kinkim n'ezi nwanna ọ dịka nwere ebe ọ nọ chọrọ ka anya jee nkịtị ka ọ nọ obodo ruo na ngarị mmadụ nwezi ego ibe owuwe sibi iwo ma nya gbara obele mbọ onye na-agba mbọ ka chukwu na-egozi anọzi na nkịtị ibe mụ ọ bụrụ eje esi ọkụ mmibe vat imecha azụ ute esi obe ilie isi na ihe ewu ego echi ọ ibe mmụọ na-agwa obodo m nye ọnọ nkịtị enwe ebe ndị obodo mụ o nwere ibe na-abalị ndị obodo mụ maka unu na-eche na nọ nkịtị obodo mụ o nwere ibe mmụọ ji agwa obodo mụ o nwere ibe mmụọ na-abalị ibe mụ ọlụ ka na alụlụ m ibe m ibe ahụ obodo mụ nya kaba ji emeli mụ mkpa mụ mmadụ ejiziri ya ewu osi n'iwu ọ nwerekwa ibe mmụ ji agụ ndị obodo m nye e na-eje n'ubi nya jebe obodo m ma nke azọzi na kinki nki mụ na nkịtị oje ka o ji ubi jebekwela onwe gị gabala onwe gị na mụ na gị enwe eziokwu ọ ibe mmụ ji ayọ gị nya mala mali na mma obodo m ibe ka m na-eme n'ọlụ mụ mala anya ka m na-atụ ụwa mụ na anị m eme nke mmala anya abụrụ m isi ndị obodo m mmadụ agụzina na ibe mụ na-alụ ọ ibe na-agwa ndị obodo m na mụ abụrụ isi ndị obodo m obodo abụrụ ma anyị ji obodo m na ọzọ eme na-esube na otiketele egwu obodo m ọbụna egwu ahụ aga ọzọ eme na arụ obodo obodo m nya ka onye ji mere dibịa na ndị onye ka m na-agwa obodo m ụwa mala amalị na abụrụ ezi ndị obodo ịmarị ọyịba mụ na-agwa obodo m mala amalị na egwu ka m na-akọrọ ndị obodo m akọ ịgba mmanwụ ka m na-emere ndị mmanwụ. Music on Goblins Records. Nebu on the beat.